niile chọọ ka erie ji ma ndị omenala ma ndị ụka ife dị mkpa bụ na a ga-ewepụta ji ekpe ekpele na-agarọ abanye na ihe gbasara alụsị na ife ndị ọzọ ọ na-eme ebe na mahadum o nwere ụfọdụ ife ọ ga-achọ ime apụta ekpekọta ekpele ọnụ mana onwe ekpele ga-abanye na mmadụ ga-agazie gbuo ọkụkọ ma ọ ga mee nke ọzọ ma ọ mee nke ọzọ ndị afọ a ga-ekpozuga ndị afọ ọ bụ na ọ gara ekwenwe omume ndị ọ na ribe ji na ogwefa ọ dị n'iwu Naijiria gbasaziri ọmarịcha ajụjụ ịjụrụ ma o nwere ihe ọzọ dị na ji a anyị bịa n'ala Igbo ji abụrụ sọsọ nri dị ka a na-eri ya ejikwazi ji eme ife ndị ọzọ m ga-emeta aka na ụfọdụ wee bịata na nke a ịjụrụ kịta ndị Igbo na-eji ji achụ aja onye batara eji sị na ọ bụ na ọnwụ egburu ji eji chụọ aja ọ ga-eperiri ome inu asị na ọdịfa bụ epụta ọnwụ egburu ji eji chụọ aja ọ ga-eperiri ome o kwaziri aja a na-akpọ aja eze enu ọjị na ọkụkọ na ogugu ka eji eme nke afọ ndị Igbo na ibekwazi na ụfọdụ ụlọ ụka kịta achọkwazi inye onyinye a na-eji ji afọ wee na-enye onyinye mana ọ bụzọ n'ụdị nke alụsị na ụdị nke a na-ekwu n'okwu Chineke ikene Chineke maka ọmarịcha ife o mere gị wekwazi ife o mere aka ife aka rụpụtara wee kene Chineke nke ji na ọkụkọ a na-edobe n'elu ka ezi ike dị ife a ga bụ nke afọ ịgbasara Igbo na-adị eje ụka nke ọzọ o nwere ife ọzọ dị mkpa nnukwu na Igbo jikwazi ji agwọ ọya ebe a ka m na-aga so ọ bụrụ sọsọ na na-eri ya eri eji achụ aja ejikwazi azụ afịa ya bụ inye onye nke were ego na ife ndị ọzọ bịa afịa na ụbọchị na Igbo jiri biri ọjị bụ isi afịa a na-azụ mana o nwere ife ọzọ dị n'ime ji imetụ aka kịta metụrụ n'arụ nji chọga mbanye na akụkụ ndị mmadụ adịchegala eche ọfụma ndị adịchegala echiche gbasara abịa na nke afọ ihe gbasara ji aga m asị Igbo bụ na-ege ntị kịta si gafee sọsọ n'ime mmemme ji banye na ejirimara iri ji. So we are going now beyond New Yam Festival to what I would describe as Igbo cultural habit of eating. So Igbo cultural behavior. Can we take one of these calls? A lot of calls are coming. Hello? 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 Yes. Hello? Hello? Can I find you, Sabo? I'm children in London when I saw. Onya? Chinedu Nwosu is my name. Chinedu Nwosu. Can I be Sabo? London. London. Okay, yes. Chinedu Nwosu from London. What can you do, Jogo? I know me here, no particular. When I go there, only here, but I really a joke. Makana ji for omenala ndị Igbo. Daalụ. Makana tutu erie ji n'ala Igbo. Ndị omenala na-aga n'anị wee tị anị n'oge eruole mgbe anyị ga-eri ji ma wee kene anị wee kpọkọọ Chukwu Okenwe abịa ma nke ebe n'eluigwe ebe a weli ọkpọ ha elu. Chineke ejikere na anyị ekelele ego oge eruole mgbe anyị ga-eri ji. O nwere ihe ọjọọ nọ n'ime megidere ndị ụka? Daalụ. That is my big question. Daalụ. Ndewo. Ana m ekene gị ka isi welu jụọ ajụ gosiri na ịmatara ụfọdụ ife dị na ife. Nke izi bụ na ji dịka nri ndị Igbo enwere ihe ọjọọ dị n'ime ime ji. Achọrọ nka nkọwara ma ndị omenala ma ndị ụka ihe a. Onwe ihe dị njọ dị na ji. Ọ bụrụ na ị gatị ebe alụsị n'ime ma na gị nwere erikwa alụsị. Ji dịka ji onye kpatara ụfọdụ ga-ekwuo ji ọfọ na ji ochie. Ji bụ ji ma ọ dị ọfọ ma ọ dị ochie. Adakwa ama ọjị afọ dị ọfọ ga-emetara ji ochie. Ya bụ na ihe Igbo ji eri ji bụ na
ewego ihe ubi ya bụ akpago ike ike nga apụtago na ezipụta na ifite akpago ike rụpụta ọlụ wee ihe ubi ihe a bịawetere da ọfụọ ọ dị farm fresh oge eweterie inye ekene bụ mmụọ ka na-enye ekene ya chọrọ m ịkọwa na o nwere ife dị iche na oge mbụ oge ụka abịabara n'ala Igbo ịchọkwa itinyekwa oge ndị ọcha na mmepe na gọọmenti abịabara n'ala Igbo nwere ife dị iche nwụsị onye so nwere ife dị iche okwuo ndị Igbo na-agbara agba ọtọ fọgara agba ọtọ tata mba ha na-agba egbu ejima ọ ga na-egbu ejima tata mba ife na-agbanwe omenala na afọ omenala dị mma. Nwanne anyị akịta nọ na London ọ bụ n'oge Igbo bụ Igbo ọ gaghị anọ ebe afọ ama nna m ife na-ekwedo oyi agwa ndị ọcha na ife ndị ọzọ ego ndị ọcha ka ọ na-agba na ife ndị ọzọ ya bụ ife m chọrọ ịkọwa bụ na ife o nwere ife gbasara okwe mmadụ siri ezigbo ike o si na mmụọ ife dị mkpa bụ na mmadụ kenere mmụọ mmụọ afọ nwere ike ịwụ mmụọ ọbụla anyị na-ekenekwe John 4:24 Chukwu bụ mmụọ ya bụ na mmadụ were ihe mmụọ nyere ekene mmụọ n'ụzọ o si dị ya mma n'ụzọ okwe si nabata maka itinye ta efu na emeneghị na onye bịa n'ụlọ ikpe onye ụka ma ọṅụọ ihe ọdọda ma agaghị ya bụ ihe onye etu o si tukwu ka ga-esi chụọ aja nwanna ife ka nchọrọ ka nkọwa abịa na Igbo mbụ ife afọ na-eme o nweghị ihe dị njọ dị n'ime mana ebe ụka bịagoro onye ọ na-asoro okwukwe ọ bụ mmụọ ka a na-emere ife ya bụ ọzọ na mmụọ afọ ị na-efesi atawu Jesu Kristi ọ bụ zuru ije na eheji ọgụ na kọwa bụ ije na aja na erighị ebi na orie oke mkpi efu na ụfọdụ aja niile a na-achụgasịzi ime dịka okweghị si wee nye ebe ọnụ mmụọ ka ị na-emeri ya aja na-eji ọkụ ha mmụọ Chukwu na onwe ọ bụ mmụọ ka ọ bụ ya ọ bụ mmụọ ka a na onwe ihe dị njọ na-echụrụ mmụọ aja inye ekene maka ọmarịcha ife o megasịrị mana onye ọ ga-eme dịka okwu esi dị na mmụọ nke o kwere na ya mmadụ gara iri ihe ọ na-asọ nsọ eziokwu. Hello. Ịma na hello. Yes. Kena na ọka onye London. Chinedu, onye London ka na-asọ. daalụ. Ana m asị ihe ị na-akọwa doro m anya. Daalụ. Mana ọkwa doro m anya na Igbo dị mbụ ahụ eze na oyibo abịa. Nke a pụtara na anyị na-efe Chukwu n'izuzu mbụ rute tata ndị Igbo na-enye Chineke nsọpụrụ mana ịkatazi wee na-akọwa na anyị nwere ndị ọgọ mmụọ megharịa si anyị ndị Chukwu wee kpezi anyị pega. Who is a pega amongst us? Ịnanya okwu afa na n'ebe ihe niile anyị na-akpụpụ Chukwu ndị ọgọ mmụọ na-akpọ Chukwu ọbụla abịa okwu ndị na-aga ụka na-akpọ Chineke Chukwu ndị na-ekpe alapụta na-akpọ Chukwu the Allah and so on and so forth. Kedu anyị siri gazi ụzọ kpatara n'ụbọchị taa ụmụ anyị mụtaziri adịghị asụ Igbo maka anyị napụrụ aka asụsụ anyị anyị napụrụ aka omenala anyị nke afọ ajọka wee na-ara aka ndị ụka maka onye ọnwụ na-ebi ebiri anyị ụzọ. Chinedu, kedu akụkụ London isi agbado? I should Central London wee na-atọ. Okay, from Central London. This is wonderful. Okay, okay. Nwanna ana m ekene Chineke ka o si anụwa ọkụ ihe gbasara Igbo etu aka ọ ga-esi na-anụ onye ọbụla ọkụ. Ana m ekekwa Chineke na ndị Igbo ekunego n'ụla onye ọ na-ebidogo chọọ Igbo ihe gbasara Chukwu ọ na-ekwu emesịa anyị ga-eme nkọwapụta gbasara Chukwu ihe bụ Chukwu n'ala Igbo a ga-akọwa ya ka ụwa niile nwere ike ghọta ihe bụ Chukwu maka ụfọdụ oge ebe n'ala Igbo enwere ọtụtụ ala Igbo ebe enwere okwu Chukwu okwu etu nwe okwu alụsị o nwere dị n'ihe mbọsị nke dị na arọ Chukwu efu na ụfọdụ oge
ka nhapụ ihe gbasara a ga-akọ gbasara Chukwu ka esi ghọta ya ọkasị ka nghọta mmiri emi gbara mgbọrọgwụ si wee gosi ihe bụ Chukwu ka a ga-eleba n'ime maka na abalị n'ime orika esegbotowe ka ọ bụ ofufe m chọrọ imetụ aka iji were zaghaji bụ ofufe imetụ aka gbasara omenala dịka asụsụ ejirimara onwe onye na-eme ka nwa ya ghara ịsụ Igbo onye afọ mere alụ maka na asụsụ na ọdụ ka omenala ekwupụtara ekwupụta ya bụ onye na-asụ asụsụ obodo ọzọ na-amara asụsụ ya na ọdụ ka onye na-ese n'elu o nwere alụ a na-ekwu sị onwere sị na ya agaghị asụrụ ụmụ ya Igbo ka ọ ghara imebi oyibo fa na-asụ ọ bụ alụ ka ọ bụ nyefe abụrụ onye Igbo mana ife ndị abụ ife anyị ga-aba ekwu kịta azago m ajụ afọ etu nsi zaa ana na mekene Chineke na nzari ọfụma mbara n'akụkụ ya niile wee zaa anyị si n'ofe akụkụ wee zaa anyị azara ya akụkụ niile o nwere ife nchọrọ imetụ aka. Hello, kedu afọ gị na ebe isi agbọ? Chukwudị Amanchukwu ụmụnya Chukwudị ụmụnya ngwa jụọ ajụjụ. Ana m aghọta ya asị ọ na-ala ndị Igbo and ana m aghọta ya dịka Reverend Fada si wee kọọ ya ana m aghọta ya na ịwaji abụghị ihe edebere maka arụsị nọọ ihe Chineke ọbụ na ife ewetara n'ugwu na ọ bụ ọgwụ anyị dị na-ekwu okwu ọ dịka ya sị na ana ahụ aghọtara ịwaji ya nwa asị na ọhịbọ arụ asịmmi ewelọnya na ọgwụ nke m na-asụ ana m aga were ya ana ebe mgbe anyị ga-eje emesi ya bụ anyị na-abụ ya onyinye mkpụrụ mbụ na chọọchị ahụ. Ngwa ndewo Fada ife ọ kọrọ mara mma nkọwa ka o nyere uru ji balụ na ahụ mmadụ nwere ife ọ na-edozi ma ọ na-emebi n'ahụ dịka isi akọwa bụ na mbụ ọ dị ka ị chọrọ ịnụ ọfụma ga hapụzie kosiza ife afọ mara mma ọ mara mma ihe gbasara mmụọ na ji ikene mmụọ nwe ji ka onye si tụkwuru ya si eto afọ ju onwe ya aja ka onye si nwe okwukwe ya si eto afọ wee gaba gbasara uru dị na ji nji si onye Igbo ọbụla ga-arị okwa ji ya bụ ofu n'ibi mfe ozi nchọrọ izu Igbo tata bụ onye ọ na-agari ibekwa ji onye ọ na-agari ibe ji ọ bụ ozi ọma anyị na-enye tata onye ọ na-agari ibe ji n'ala Igbo ngwa ndị Igbo nọ dịka onye kasị London kpọ ndị bi London ndị bi Amerịka ndị onye ọ na-eri okwa ji o nwere ebe m chọrọ ijekwu wee gaa mara mma nnukwu ji ihe ọ na-alụ na ana Igbo riri nne ka mma ụfọdụ ife asị a na-egosi nwata awọ n'okwute si metụ aka maka okwute na awọ ofefe ife dịka ka m nwere ife dịka ntutu na akpụkpọ arụ mmadụ o nwere protein dị na ntutu na akpụkpọ arụ a na-akpọ collagen vitamin C dị na ji na-enyere aka ọ na-eme pokopoko ya na onye na-eri ji ọfụma ntutu ya na-eme pokopoko ọ dị enwe isi awọ anụ arịa na-akwa mụrụmụrụ ya ọ bụrụ ori ga na-egosi ụmụ ude dị iche iche adịkwa mma ma ụfọdụ ude a eji ji were alụ ya maka ịbịa na ji ma isi ji ma etiti ji ma ọdụ ji ndị Igbo si na isi ji bụ agwa gana ji mana ọdụ ji bụ atụpụ na ahụ ndị mmụọ o ji ebolo gbanụ gwujie ji etugwala na wee gwụrụ ọdụ ya akwụkwọ ji na onwe nke ahụ na-enye aka gbasara okuku ume mmadụ
ihe na ihe nsogbu si n'okuku ume ka esi eku ume n'ụzọ ọbụla ọ na-arụ ya ọfụma. Ihe gbasara azụ ji na mkpọrọgwụ ji nke afọ bụ ife ọ na-azara aza na-arụ mmadụ ọ na-arụ ya ọfụma, inflammations. Abịazie n'ihe gbasara ụbụrụ mmadụ nwere potassium and folate dị n'ime ji na-enye aka n'ụbụrụ. Ụbụrụ a na-achọ ọkụ ịgọta ichete. Abịakwazi ịgbata isi na ụbụrụ na-agbata na mkpụrụ obi, ofu potassium afọ potassium na ụfọdụ vitamins na-enyekwazi aka na obi ka a ghara inwe ụfọdụ ọya na-abụ n'obodo owere ofe akụkụ arụ mmadụ dịka stroke ma nke na-anyido mmadụ dịka rheumatism arthritis. Onye ọnabụ onye na-aya ọya shuga ga-eribe ji, maka na ji bụ ife na-akpọ manganese na diabetes, ma nke na-agbaga agbago ma nke na-agbada agbada. Mana ọ dịkwa mkpa ka aghọta na ji dị n'ụdị n'ụdị. Ị ga-ama ji nke ị ga-eri dịka ife dịka diabetes, gaa rie ji a na-akpọ adụ. Irie ji bụ adụ ma ị sụrụ asụ ma ị hụrụ ahụ itosi na-eme shuga dị n'ahụ ewere ọnọdụ kwesịrị ịfa, o nwere ka ọ gbago nwere ka ọ gbada. Nke ọzọkwazi ndị a na-achọ shape weight loss, o nwere ife fiber ọ dị na ji ọfụma nke a na-arụkwa ọrụ gbasara afọ, nsogbu afọ niile na vitamin B6. Ya bụ ụfọdụ ife ndị a bụ ife ga-abụ ị na-eri ji kasị ịmalị ji ga na-eri. Oge na-ekwu gbasara nke diabetes ife nji kpọọ adụ afọ abụọ ka o nwere ji na ebuni shuga. Ndị ọkachamara ji wee kwuo na ịchọọ iri ụdị ji afọ isie ya na azụ ya, sie na azụ ya o nyere aka irie ọ gara eme ife afọ ọ na-eme. Nke ọzọkwazi abịa n'ihe nwoke ji eburu nwoke, ya bụ abịa na mkpụrụ nwoke jiri buru nwoke na akwa nwaanyị ji bụ nwaanyị, ji na-enye aka na ya ọfụma. Ọ gwazi ji afọ na-eme ka mkpụrụ nke afọ pụta. Ụmụ nwaanyị na-eri ji otu oge famụsalụ nwa ha pụta na ha ga na-eri ji tupu amụọ nwa, enwe ike mụọ nwa, mụkwazi nwa eburu ọlụsị. Nke ọzọkwazi o nwere ụdị ji a na-akpọ ji ọfịa, maka ji erika enwe ji adaka, nwee ji enyi, nwee ji anụnụ, nwee ji mbụna ka a na-akpọ abana, nwee ji ọcha. Eguru a na-aga orika aha ji ezika, mana ụdị na ụdị dị iche iche n'ime fa nwere ife afa na-alụ. Ya bụ ịbịa ife dịka nke a na-akpọ ji ọfịa, ọtụtụ nsogbu ndị mmadụ na-enwe dịka nke a na-akpọ ma infection 4 minutes, dị nke a na-akpọ ma nsogbu dị iche iche ma oge nwaanyị na-anọ n'ọkọchị na udu mmiri, menses na ovulation na ife ndị ọzọ. Ụmụ ife niile afọ nke afọ na-alụ ya ọfụma. Itikwazi aka na ebe ọzọ dị mkpa nnukwu dịka immune system, ife na-eme ọbara ji ezu oke, ife na-eme ife ji aga ọfụma, vitamins A, C and E oju na ji. Anemia bụ iron. Ngwa pige international guy. Hello. Good evening. Can you hear me? Yeah, can you hear me? Can I find a busy abo? Okay, I'm from Jakarta, Indonesia. Chidubem from Jakarta, Indonesia. Yeah. Ngwajua jujugo. So I'm not every video and later altogether. Iriji na Igbo. And the thing of no one was there a bag. Only an alopinago. This side a bag and I make a bag and a name and I never yet up alopinago. But only one book and the matter. Some people are not here in the business. I get to make a more. I say, I get always to know. It's a better given to all the children. It's not a pinnacle. I don't believe she get out to
Come with this year of it's stop bother at the family. We don't need the family members also. It's in our book a very big problem like that our side and our back precisely. What they really at that time. Because of so many man father, man the pastor, man do generally. We can be a second eye alone, you know. I did say ordinana. Cheluna oga ipe ka onwe ike ịzago ndị anyị kwuru ekwu gwage ntị emesi oge anyị ga-ekwu gbasara alụsị na Igbo anyị ga-emetụgasị ife ndị aka alụsị ọ na-ekwugịta bụ mmụọ ndị nwụrụ anwụ bụ nwoke na-anọ n'ọkwa alụsị a mkpụrụ obi eji ogilisi na ife ndị ọzọ eme mkpụrụ obi ife afọ mana ofufe nchọ ka nkọwalụ onye a abịakwa n'akụkụ Igbo ndị ọzọ ihe a na-agba arụbinago ebe mmụọ ndị nwere bụ ụmụ nwoke na-anọkarị Chukwu karịrị arụbinago ofe nchọka maka oge adịọ kịta Chukwu karịrị arụbinago. Isaiah 40 verse 10, God said, before me no God was formed, and that's after which I be no other God. Abịa n'ọrụ ezinụlọ omenala agara emegide omenala ọdịnala agaghị emedo ọdịnala ka nwee ike kpọọ oke na ọdịnala omenala. Ife gbasara arụbinago achọrọ m imetụ aka gbasara ya. Onye na-eje ọrụ ezinụlọ bụ onye Chineke eziro ka ọ jee, ụdị onye a nwere ike ịba na nsogbu. Mana Chineke karịrị ihe niile. Ya bụ e nwere onwe ezinụlọ dị mma nwee nke adịrọ mma. Nke dị mma bụ nke Chukwu batara jiri aka rụọ, maka na ọgba ndụ agba ochie e nwere ọgba ndụ agba ọfụọ n'ovi etetere testamenti dị n'ọbara Jesu eji emegide agba ochie. Ya bụ na e nwere ọrụ ezinụlọ dị mma ka eji Chukwu wee lụ onye karịrị ife niile. So what I want to say here is all our people, ndị Igbo niile n'akụkụ ụwa dị iche iche, program a ga-abịa ọzọ. You know, na London, you know, na Jakarta, anywhere you know in the world, you get ABS, Channel 2 for Oka. Next week, Father Bona ga-abịa ebe a. And ọzọkwa mbụrụ ndị ichie n'Ogidi, ọ ya nọzie ichie Kingsley Anyegbunam Ndereka. A na-atụ anya na ọ ga-anọ ebe a izuụka ọzọ wee were n'ebe a ka anyị na-apịachi ọnọdụ tata ihe gbasara iri ji. A sị na ya jetebe aka fada nke a bụ n'ụkọtụwa na anyị eme n'ụkọtụ maka ibidobeghị ebido origa ekwu maka ka ji si bịa n'ala Igbo o nwere ka o si bịa n'ala Igbo wee bụrụ ya. So ndị be ka ọ dị n'izuụka ọzọ anyị eme agba nke abụọ ihe gbasara iri ji na ife ndị ọzọ n'ebie Channel 24 ka m na-asị unu deme afọ mbụ Jude Mascot Obiagwu onye nhazi program a. Anyị na-ekenazikwa ọkammụta nnukwu ụkọchukwu Fada Bona Umeogu dịka o si wee bịa. Ndewo Fada ka ọ dị nọ ndebe anyị. Dear child of God, you are watching the Kingdom of God and Igbo University program with Very Reverend Father Professor Bonacristus Umeogu Mona Mado, the pioneer director, Igbo Village and Center for African Civilization, Nnamdi Azikiwe University, Awka, Anambra State, Nigeria. Is a professor in philosophy and a respected authority in African and Western metaphysics. The man who had authored many books in philosophy and many other parts, Father Bonacristus is championing the cause of establishing Igbo and Jesus Christ universities. An expert in theodicy, logics and mathematical philosophy, a supremely intelligent genius of Christ and spiritual master, a Catholic priest of Onitsha Archdiocese, father, founder and spiritual director of Communion Sanctorum Ministries International. Come to Very